Only thing mom na-eme o in na-check phone ya. Like make text message bata na phone me already phone check here. Mado kpọọ ya na phone ma baba ya ka onye dị here, who is this girl? Onye dị here. So me na ya ebidozie nwe issue. Sometimes na-ewi because of you when na me na-emebi shi phone ya self. Because majority people don't man akpọ ya na phone ụmụ nwanyị. Kịta ka eziokwu na-apụta. Ya bụ na ihe chụpụrụ unu na-abụghị domestic violence. No. All cheating. No cheating. Yes. Ọ dị mma mbọsị pụrụ. Kedu ihe mere mbọsị ahụ? Okay, mbọsị pụrụ self or somebody can pụrụ one lady like that you onye my advice. Na ka m ka nga nọ na the house nchicha nri ọ ga-eli. Sometimes you bata ebe 12, sometimes you ga-abata dị chacha. That's that how my treatment. Besides ọ na-edosa ego nri, onwe ihe ọ na-eme dị self come to think of. Ọ na-elekọta ụmụ. So what's my need? Ka ihe dị need m gaji nọ there. Nna nọkwa nọ there eme gị. He's all on that side. He's very, very good at. He's caring. Maka I got the other side. The other side na on na imetọkwa ọfụma. Kọwara anyị ọfụma. Aya ka bụtata. The other side not the good at. Ọ ma ihe ọ na-eme. Ọ ma otu esi edi na nwanyị. Ọ wụrụ na that side is, let me just say 100/100. Ị ga-asị na ebe a ka ọ nọ kpagha overhead. N'ebe a ka ọ nọ. Ebe a ka ọ nọ gbakashịa m isi na m ji si wow. This is the kind of man I want. Aha m wụ Anita Chijoke. Awụ m a single mother. Ọ dị mma anyị na-enebanye anya n'ihe gbasara ndụ ndị single mother. Etu o si dị n'ụbọchị tata. Mana nke mbụ bụ kọtụrụ anyị obere ihe gbasara ya marriage. Okay. Otu mụ na di m si mata wụ na Port Harcourt. Ema nka m matara ya. So from ị na-akpa ya ọbazie afọ ime abatazie. From afọ ime ya ọgazie si ka ọ ga-ahụ my people. So ya ga-ahụ my people eme one or two things. So mụ na ya ebirizi. So ka mụ na ya busy, the relationship was going fine. Everything nọ na-eme ọfụma. The love, everything dị okay. Ti ma amụzie nwa. Oge m mụziri nwa ka ọ bịaziri na-echange somehow. Yes. Ihe ọ pụtara bụ na ọ bụghị maka na ịdị ime ka o ji gaa mee ihe n'isi. Ọ maka na ndị ime mere o ji gaa mee ihe isi. Mana dịka ikwuru ọ hụkwara gị n'anya. Ọ na-adaba na because anyị ka bidoro ebido. Though it's just that amacha m ya ọfanya akpaghị ruo like a year, 2 years. I just kpa like 4 months. Yes. I feel na ọ bụ na gị na-enụrụ 1 year na ihe mere aka ime. Ọ gaghị ime na because m ga-amata character, ya mata my own character. Ana amatacha ka ọnụ mmadụ amata. Na-amatacha na o. Na within 1 year you study the person, mara ma ọ ga-adabara gị na ya ma ọ ga-adabara gị na ya. In my relationship, boyfriend and girlfriend dị iche maka ma na ọlụlụ di na nwanyị. Ọ the same thing. Flavor kwuru egwu so ebidocha ọ na-achọ atọ. Ya bụ mgbe ahụ ọ na-atụ unu gara tinye isi ozugbo si ka eme ihe na. Yes. Nwa wee bịakwuzie. Yes. Ụmụ one ka iji? Nje ụmụ abụọ. Ọ dị mma. Kedu ụmụ ihe ndị bidoro fụ agasịa n'ebe ọ nọ? Kedu ụmụ omume o mewegasịrị? Okay. Late night, on a keep late night, on a bata na sometimes on making na side till 12, 1 o'clock before your bata no. By then no mazi here no. Yeah, tamba ko ni jaba. Sometimes mpo ya na phone. Oge pick ko you busy the call. Sometimes mpo you pick your baba na mbada ka enji na akpo ya na phone. No obere nwa nka so bank am matara that something is going on. Ọ dị iche na mgbe ahụ ikekwe ọ na-enye anya na ị na-achọ ịkọntrol ya maka mgbe nwoke gwara nwaanyị si abụ m obere nwa ọ dị ka ị na-enwe. The only reason ji na-akpọ ya ka m mara ma ọ dị oke. Onye ji na-akpọ ya na phone ka m mara ma ọ batawala ka m mee nri ọ ga-eri. That's the reason why m ji na-akpọ ya na phone. Ọ bụghị for that na m na control ya no. Ewezuga na ọ na-anọ ihe na ka ezi maka na ọ bụrụ sọsọ na ị na-akpọ ya na fon na ọ bụ na ọ na-abata n'abalị enwe ndị di ha na-ada abata chacha mana ha ka bikwa ruo kịta ka ezi mgbe ọ ruru iwe si mba na o ruo na mgbe a ga-agbasa. Ọzi mgbe m mụrụ the second baby because the maltreatment basically too much. The maltreatment of the certain sharing ọ ga-eri dị nri ngwa ya maka ụmụazị ego ụmụta ọ ga-atụpụ ọnụ just na ọ na-eme ntakasị ahụ so
ọ dị ka ya bụ ịhụnanya ọ na-ana mgbe ọ lala since sef ọ lago enweretara nke ị na-eme enwere ụmụ ihe ndị dị agha ị na-eme iji ka anyị kwuo eziokwu kịta anyị pụtagoro enwere ụmụ ihe ndị dị agha anyị na-eme mgbe ahụ nyanwa na-asị gị kwụsị ma ọ bụ ị na-enweghị ike ịkwụsị the only thing mma m na-eme ị na-echeki phone ya like make text message bata na phone me were the phone check ya mmadụ kpọọ ya na phone ma bụwa ya ka onye dị ha who is this girl onye dị ha so me na ya ebidozi nwere issue sometimes na-ewi because of iwe ngewe m na-emebishi phone ya sef that anger because majority people mma na-akpọ ya na phone ụmụ nwaanyị kịta ka eziokwu na-apụta nke ịbụ ọ bụ na ịdị iwe ọkụ nke imebisiwe ihe ụmụ ihe na because anyị ga-ebidozi esowe eziokwu bawa mba to the extent of imebishi phone sometimes ọ na-emebikwe nke emebikwe his own do me I do you yes no mana ka ezi mgbe o ruru nke bụ na emewere ka asịtị ka apụ ọ na-etighi all my emewe that argument o nwere ike with the dragging or drag ya ma drag ya with o nwere ike opusho m ma bidozi bewe akwa ya ọpụ o nwere ka ọ ga-abata throughout that day ya bụrụ na adị anụ ọgụ nke ọ dị etighi ihe nke ntigbu na ya na ụmụ ọgụ lọvụ a ma ọ bụ ọgụ ihe na ya bụ na ihe chụpụrụ unu na abụghị domestic violence no cheating yes ya bụ cheating bụ oke ihe ọ dị maka anyị na-achị azụ ụmụaka mgbe ụmụaka batara dịka i kwuru lọvụ anaghị mgbe ahụ mana enwe mgbe ụfọdụ ọ na-abụ nwoke fụ ụmụaka ya o mee ya ọ na-anata ụlọ obi aṅụrị a na-akpọ ya na enwetago ama mmadụ ti mere ya sef ọ na-ejide anya ahụ ụmụazị ụmụntakịrị mgbapụta ya sef ya ọjọọ so push ha one side ọnụgụrụ mbọsị ọ sịrị ka a gaa DNA ekekwa ọ na-atụ egwu na ọ bụghị nyanwa otu ọ dị mụa sef kwesịrị ị na-atụ ya ụjọ sef maka ibute ọrịa ihe na-ekwu bụ etu ọ bụ na ọ na-achọ ụmụaka ọ na-atụ egwu na ọ bụghị ikekwa na ọ bụghị ya mụrụ ụmụaka onye nwe ụmụazị ama m ihe na-eme ya na o nwere ike something is wrong with o kwutere ka unu gaa DNA ka ọ dị shọ ụmụaka ya nwere ike yiri the boy my last baby yiri ya yes ya bụ na nke ahụ esoghị n'ihe a na-ekwu okwu ka a ga mee DNA ka m gbọrọ ya n'ọnụ sef ọ dị mma mbọsị ị pụrụ kedu ihe mere mbọsị ahụ okay mbọsị m pụrụ sef somebody ka m kpọrọ one lady like that onye m advice maka m ka m ga-anọ na the house nchicha nri ọ ga-eli sometimes ya ọbata ebe 12 sometimes ya ọ ga-abata dị chacha that's that ha ma treatment beside ọ na-edosa ego nri o nweghị ọ na-eme dị sef come to think of ọ na-elekọta ụmụazị so what's my need ka ihe dị need m gaji nọrọ dị na nọkwanụ dị eme gị ọ lọta m kelee ya ọ ga-atụpụrụ m ọnụ mgbe okwu ahụ na-ese yes nkele ya ọ ga-atụpụ ọnụ mbute nri ọ nwere ike ewere dị nri tupu na ọ na-eri so what's the essence mụ na mmadụ ga-anọ n'ụlọ ọ na-atụpụ ọnụ m chọrọ anyị na-enyi di na nwoke ya ihe na palọ m nwere ihe na room it's somehow so m just si mba I cannot take this anymore ka si na anya afụkwa gị dịka onye na-ayọta biko ị na-ayọ ya biko na ya no now because m na ndịrị at fault I will still beg him ma ọ bụ na ikweta na ịdị yes m ga-ayọkwa ya biko ya ọ gbọrọ ihe ọjọọ mere oke maka na fon m na-echeki I'm sorry m ga-eme again mana mbọsọ ọzọ kwekwa na fon mbọsọ ọzọ aga m aga na the phone ọ ma call batazie m ga na-ahụkwa same call sometimes ọ na-eji aha I save my baby my love ịghọtara so onye na-ahụ daka notin orange ya like this m lee ya anya it's somehow ọ dị ma a na-ajụ mgbe ụfọdụ asị ka ihe na-bring to the table mgbe ị na-abanye ebe ahụ ị nwere aka ọrụ iji nwere ihe ị na-eme yes now m na-eme isha m ma esi nri m na-eme all this baking something m na-eme meat pie donut cake inwe shop enwere m shop mgbe oge anyị nọ Port Harcourt ya bụ na ị nwere aka ọrụ ị na-eme ọ ma na adị m idle he knows I'm doing something before he met me mana ofu onye ihe ọzọ na-agba m ihe na bụ na isi na mmadụ mere advice ọ bụrụ na atụgharịa ya azụ ị ga-ege advice ahụ m ga-ege the advice na although the lady I met agwa m na m pụọ fine ọ nọsigodi m na m ga somewhere ga nọrọ godi then obi ya latize down then he can call me but ahụ then that na apụrụ m till now ọ kpọbeghị na phone ọ na-ajụda ese ụmụazị so what's the need that means obi ya anọzighị
ịchọkwa no ka ijiri aka ga ebe a na-akpọ ho ide akpọ nwe kpọọ ya how many times m na-akpọle ọ na-epik sometimes ụmụazị ga-asị ka I want to speak to my daddy m ga-akpọ ha na phone ọ ga-epik call ọ ga na-eme ọ ga na-ebizi dị call na-ebizi call n'uche nke gị mechaa n'ihe niile i chere na mmadụ ị nwere ike ime dịka mmadụ ka ịkpọghachi mkpụrụ obi azụ agala m chọọchị na onwebebe m na-agabeghị I've gone to prayer house ka m mara ma o si mmadụ n'aka ka ọ just ọmụma na-eme ihe ọ na-eme I'm still praying it m ka na-emekwa ma fasting midnight prayer everything na-etikwa na ebele atị ka one day ka Chineke nna metụ ya n'obi ka o chetagodo ụmụazị ya ọ godịrị ma ọ cheta dị mụa as in the children ya bụ na ọ na-achịte kịta na na ohere ka dị gụ na ikpezikwa bidokwa ọzọ ọ na-achịte na yọọ for mgbaghara na I have not because ụmụazị they still have a long way to go ha neediri ịnọ close to their father ya bụ na ị na-atinye ya condition na ọ bịa yọọ ka ọ bụ n'udozie ịma na Ọ bịa yọọ, anyị gba bụ ụmụ nwoke nwere ego anyị si ayọ biko nke anyị ọkwa na okweghị yọ ma ọ kwanyeghị ya na ahụ anyị anọrọ n'otu anyị nọ na ehe anyị nwere nsogbu ka maka ọyịyọ bụ dịka abịa gbuo ikwe asịghị nne he has to apologize because all fault ya onwe ihe ọjọọ mere ya n'uche nke gị maka na onye na-ere onwe exam na-agba first onwe ihe ọjọọ mere ya the only thing m mere was my nagging checking of his phone ọ gwụla ha na-agba ezu ihe mmadụ ji asị n'ike anya na-echit na echit since m nọ na nke ya echitele m ana m apụda ehitube m outside yes mana a nwekwara ndị na-enyere gị anya na-asị gị nne na ịmaka na ụmụ ya agachi of course I'm a woman enwere etu ọ na-esi fụchara mgbe ụfọdụ na ọ dịkwa ka nwere onye ọ bụ gịnị I'll go actually that kind of thing because maybe me ana m azade call n'ihu ya sef yes mana ka ekwu eziokwu enwe akwu eziokwu kịta m pụrụ from then a lot of them are coming now yes ngwa tupu anyị ruo na nke ahụ kọtụgụdoro anyị kedu ihe furu n'ebe ọ nọ ihe lọba adịchagbuo oge o ji bụrụ within 4 months na-eme ihe na kedu ihe ọ na-emetakarịka maka echeghị m na ọ nwere nnukwute ego nke ibusa ego ma ọ bụ ihe na akara ihe furu n'ebe ọ nọ m hụrụ that na the guy dị okay ana ọ mara mma nwoke is caring yọtara ma o ji ma o ji gị ọgọdị ma nne anọ gị he will make sure that ọ ga-enweta ego anyị ga-eji eri nri that day yes then yọtara ọ na-agbalị ma phone m adịghị mma na he would like to get me another phone mba ọ na-egote new phone need issue now he will buy it so he's all on that side he's very very good at he's caring maka ga the other side the other side na ọ na-emetọkwa ọfụma kọwara anyị ọfụma na ọ bụ na aya ka bụ data the other side not the good at ọ ma ihe ọ na-eme ụmụ otu esi edi na nwaanyị ọ bụrụ na that side is let me just say 100 over 100 ị ga-asị na ebe ahụ ka ọ nọ kpagha overhead n'ebe ahụ ka ọ nọ ebe ahụ ka ọ nọ gbakashịa m isi na m ji si wow this is the kind of man I want ewere igedezie ya ịchọwazie ka ọsụsọ maka ihe ahụ na-adịghị mma ụfọdụ ndị ọzọ na-adị mma onye na-anụọla nwaanyị so ka e mere ị ga-anụ ofu ebe mana irutere na anyị bụ ndị Afrịka na anyị na-anụ Igbo nwaanyị na mbụ na-enwezuga dịka etu a ndị ụka na mmepe obodo batara na nwoke bụ nwoke ọ kachasị nwoke ukwu dị nkọ etu a na ọ na-anụ ọtụtụ nwaanyị see ọ bụrụ na m matara that initial time na ọ a womanizing type I will not accept him nga emi accept mana womanizing dịkwa n'iche n'iche nke onye a dị too much anụbeghị m na n'ụlọ eketa mana kama na anyị na-akpọ ya dịka nkata na ọ bụrụ na nwoke rikatara egwusi si ka ya rie ọgbọnọ ọ bụ mmehie ikekwa ọ bụrụ na ihe ebe ya nwere egwusi n'ụlọ ka ya rie ọgbọnọ n'ezi ịchọwazie ka iburu nta iburu imu ọ na-eri ọgbọnọ na-eri ọda owudịghị na ọrụ na ofu is m ga-eme understand but this one owughị just one person every day different kind of ndị mmadụ na-akọrọ m now different faces ọ dịghị mma now o butekwa n'ọrịa edishon ọ bụghị ndị ahụ oke akụkọ ahụ na oke ihe na anyị na-egewu ihe to the extent enyi ya nwoke kwanụ na-agwa m ya because ha na-enye advice na say ya guy he na-eme adịghị good just na onye ga control ya that he has his own life to live
You can imagine. Man, you tell no buru ni nwere ndidi na enwere mgbe ọ ga-aba oruo. Ọ dị tell na mgbe ọ ga-aruo ọ kara igbo. Aga m atrolate for that kind thing abeg. Mba. As onye Gen Z na. Like enwe m ike ya. Every night m ga na-ebe akwa. Di m ga-apụ ọ ga-abata. Ọ nọ na hotel with nwanyị. No now. Check any on. Dịka onye nụrụ. Ọ bụrụ na ọmụ na-eme that kind of thing na by no ma ya ọchụpụla m now. Ahụ na nwoke nọ na no ihe na ekwesịghị inwe ndị ọwụ na-ekwesịghị inwe but at least one person is okay. Ọwụ gị different piom from him no now. Ibutekwa n'ọrịa. Agwọ ya. Agwọ ya. Gwie gịkwan. Agwọ nke agwọ imo. Mana ka anyị na-achịta azụ. Tupu ya bụ ihe eruo na nke na ụmụ ihe na enwere etu ndị ezinụlọ ọrụ si ka ha gbazie ya mmarụ ka ọ ga-adaba. Although me kpọrọ the guy na kpọrọ ya bịa lọta village. Yọtara ka ha kwuo the thing. Even though get the me ya gwa see now gabekwa ga ahụ mme ya. Mụ na the mom, the sister, everybody anyị na-ekwu na phone. Ruo kịta. Titi yes now. The mother ga-akpọ Joyce ụmụazị ya na ha ekwu. But yawa mba. So the mother just say na m hapụgodi the man, m hapụgodi nwa ya nwoke for now. Na mgbe ọbụla isi dị okay, that's but na according to him me na agwa mo me as m onye dị serious o like Ramono na m lo ka imagine iche na o nwere ike ọ bụrụ na nwaanyị na onwe ya chọkwuru ụzọ ọzọ ha ga-ede mana ha kwenye nọ ha ụmụaka na ha dị sokwa na-ajụ asị na ọ para ya o yawa ọ gbọrọ mpe ya n'ụlọ ọ dị mma etu anyị nọ kịta i chere na enwere ihe ọ bụrụ na enyeghị ohere ọzọ enwere etu ị ga-esi megharịa ụmụ ihe ị na-emebu na mbụ nwere dịka ụmụ ihe ị na-emebu na mbụ ọ ga-abụ inweta ohere ọzọ kịta aịda na ya ma bịachitere ma ọ bụ na onye ọzọ bịachitere enwere ihe ị na-emebu ị ga-akwụsị. Yes, the only thing mom ga-akwụsị will not to check his phone. Ọ ga-ekwe n'ihe omume. I will try my best because that's the only thing mma na-enye m nsogbu. Ke maka iwe ọkụ. Don't yawa now because call my baby. The thing get develop anger and I would like to ask him onye dey here. But that kind of thing lepe anya I will not even ask. Phone you na ring I will not even talk because na m check here ọ ga-akpalite my anger. So the best thing I will avoid it totally. Oh no ga-adịcha easy but all gradual process. Ikekwe mgbe ahụ pụta idecha onwe anya ibu bakasi buru Manchester ka ezi ihe nwoke a na-achọ n'ezi ọ na-agbagharị. Oizo now. Before uncle. And majority girls on the self nkakwa ha mma. Nka ndịkwa okay karịa ha. Even after imechara. Of course. After two. Ọ dị mma ke ka ọ dị mgbe ị pụtara. Mgbe pụtakwara m feel kwere ya. I felt it for like 2 weeks. So someone no mazi. My ego nri ma everything. So m feel it that's not like something left me. Ọ bụ na ndị be ha dịka nne eketa sị gị kpọnye ụmụaka ahụ ga-akpọ. Kpọnye ha ụmụazị m mụrụ amụ na-azụ mkpọnye ha. No, they can only go there for holidays. Ha nọtụ mgbe akpọlata ha. Yes. Ọgwa na ịchọ ịnụ di ọzọ di ya onye ahụ chọrọ ịnụ sị gị na nyama nnekọta ụmụ onye ọzọ. M kpọlara my mother is there. Mana ka ị na-akpọnarị ya mụda o dokwuru gị anya na ụmụaka ahụ tocha na ha ga-achọwa nna ha achọwanụ na m ha chọrọ ịchọ mpa ha achọwanụ ya bụ ịkwadoro ka ị taa asụsụ afọ asụsụ. Yes, because he's not contributing anything. 1 naira, no school fees, no book, biscuit nkịtị sef onwe nke ọ na-ajụ ọ na-akpọ dị jụọ ụmụazị ha mere ole ya is that are they okay ha na-erikwe nri ọwụ na ọ na-akpọ mma m gasị yes ọ ka na-echeta ụmụ ya ịghọtara and that one ga-enye them moral it's okay you can go and stay with your father but he's not calling so what's the need? Okay, mgbe ahụ ị pụtara dịka i kwuru onye gị nsogbu ọtụtụ izu ụka. Of course. That emotional healing how were you able to heal yourself before, you know? Okay, sometimes m na-eme oru n'abalị I will just buy hot drink
my just can we catch for certain things. Sometimes me throw my girlfriend poor. I will keep go hang out, go na bar or club. So that's cause those things now from nation. It talk is well The thing, yes. You can go in or whatever and then when those on the Of course. Of course, never can nominate one man, although the man is a married man. The irony of the whole thing. In a city, Gana, Yapuna. Manakita, only I in a help, one man I in a help, what them goes to Dandina, Alpoya beer. On Gina Madu Naked, or was you Naked, you know, totally. Yes, na mam no. Ipotago kita. Yes. Gina married man ne moy. Ya wo ne wo nye gini ya na eke Obasam because mmadu mere mia. Obasam. Ya be ezo emere ki I ga emeziga. Of course. Ona wo mo ke ndi no na anu be di na anu. Eli dem those ones. Mana odoro anya na ihe anyị na-ebe akwa ya ihe a mere mmadụ bịara narụ gbagha aka narụ nwoke ị na-agbagakwa ndị mmadụ na-anara ha onwe ị na-echeta mgbe ahụ ọ na-emetụta na-eto osi megide ekpere ọjọọ ikpere chetakwara chido chetara kama eto ọbụla ọ dị ya dị ma na ịbanye obu na ịbanye of course enwere onye ha chọrọ ịnụ oketa ị ga-ekweta bụrụ second wife mba ịma nkweta bụrụ second wife maka gị I didn't show them ga radio. Ke ga na-emekwa. I'm chọdịrị ịlụ dị safe ọ ga-awụ a married man. Ebe ọ bụ na enweghị ndị gị na ha na-emekọ bụ ndị ihe na kezi ebe ọ bụ na married men bụ ihe ka gị mma maka ikekwe ọ bụ na ha na-eweta ihe. Can't go them after at least like after my children take care of my children ọ gwụchala. Mana ịma na oge nwaanyị na-aga aga na enwere mgbe ọ ga-abụ ruo ndị a so kịta na ọ bụ na ụmụaka tognizecha nwere ike ọ bụ na ha nọ. Can na lụrụ in fact can na lụgharị di again when I have my 2 kids. It's of no need na the only thing gonna expect ka Chineke na just keep me alive nye m the finance ka m na take care of them. Ogwula. Dịka i kwuru gị na ha love ju unu mgbe unu bido. Mụ na ndị ole. Mgbe gị na your ex. Of course. Love the love choke. The love choke. N'uche nke gị taa ị ga-agụ mmadụ ọdụ si ya na love adịghị enough for marriage. Na so love abụghị enough for you. Yes, so for marriage, as far as marriage is concerned, love is not enough. Also, go to cut yourself into 2 near your husband, he will still cheat. The woman will still cheat. Yes. Of course. Because someone is on ladies now control long. Now not dinner gari, but for me it's not like that. Mana ndị a na-enekwesịghị anya kịta. Ewukwo na-eto esi mekata afọ ime pụ. Afọ ime? Na the man. Na ndị a gị na ha na-agbakọ kịta ka ha gbuo okiri aka. I will remove ga-ewepụ piano. Of course. Na gị more another person nwa again. Ka m na-agwa my children. What am I telling them? Ụmụaka gọ na-anụkọta ha jụọ gasị nna. Of course, ha na-ajụ till now. Kedu ihe kacha bụ ihe nsogbu kacha ị na-enwe n'ihe gbasara nkewa n'okewa na ịbụ a single mother? Their school fees. Nke a finance. Yes. Mana achọrọ ịga ka ụmụ ihe na-enyegasị ụmụ nwaanyị nsogbu single mothers nsogbu na the society. When you don't have anybody to take care of your children, you ain't going in aka. You are the one struggling on your own. That thing alone, on abakashishi. Because all one with another supportive hand, your problem, everything got a little less. And that is why single mothers in the church and the exactly. Man, I was going to house, so ego we here. Oh, but chala, that's the only thing. Yes. I can check what do here. Yes, he gets a as a human. Because there were feelings. You still think about it, but all once. But the problem no, you can a woman's because all our children they are not involved. It's a different thing. But as long as woman is involved. Come on, but I'm going
ikekwe ụmụ nwoke ndị na-enyere anya wegoro etu ihe dịka nwunye efu ma ọ bụ n'ime ha dịsịrị nwoke m hapụrụ ndị m ngwụrụ etu ndị confrontation gị na ha no anyị na-eme with coded people one day the exposure no ya a na-ezo ezo were na-arachara ya wee yes ọ dị mma etu society si afụta single mothers especially kedu ụmụ ihe ndị gabigara na etu ndị mmadụ si afụta as a single mother the challenges a na-asị lee na onye a maybe ọ just gbakwuru nwoke or one useless boy tụwara ime ịghọtara ọmụ ọnụ ma bụ nwere ka ha nwere ike ha na-asị m o nwere ike m ọwụghị ofu nwoke ka m mụrụ these children all different men but it's only me that understand that is only one man ịghọtara some of them na-asị m o nwere ike galaga all club ka m na-aga mewe world girl due to the way I'm dressing my look everything ha na-efili no but ha ga-amata the ebe the problem si they will not understand. Ọ bụrụ na ị nọ kịta na-ene onwe gị kedu ndụmọdụ ị kara inye onwe gị based on ihe ị matagoro kịta? Ndụmọdụ m gara inye onwe m that I should not as na nga rush because ihe a mere now I rushed m bana husband's house. Ịghọtara kwesịghị m ịlụ di mgbe ahụ m lụrụ di. Ịghọtara m gara just calm down study onye m na ya nọ before mana ya move forward. Ịghọtara so yes. Ya na ịnụchuru di anụchuru n'ọyịbụ mana ọ bụkwa na anyị ka bụ obere nwa mgbe ahụ. Ọ bụ na ị bụ obere nwa kama na ọ na m bụ obere nwa like that o but at least m gara ichetu because majority people tọrọ m na my place ha lụbeghị di. Oh, that I now di o. Oh, that now just had they need to calm down and know the kind of person actually. But more I was like, eludi. And just I know. Ndị ha na-anụ be digo kita o imaro church na ha na. Oh, by force na mmadụ ga-aludi. Oh, by force. Okay, but on the Bible say you must marry. It's not by force. Bible no nwe akwụkwọ si ga nọ na ndị nụrụ anụ na-abanye na nsogbu. Oh, by force o. Na ọ bụrụ ọ ga-ekwe ome ga nụ na. All right, some ladies na my village na erole 50 something ha lụbeghị di. Ọ dị ka ga nụ. Ha ka anụkwa. But they are that at least they will not be passing through all these things mmadụ na pass through. Ishele nwoke nri ọ ga-eli ya na-enye gị attitude I don't understand. Achụgharị nwaanyị emegharị nonsense no now. At least ndị agha ọ na-aboda herself karịa obere nwa dịka m na-eche no abeg o. So mkpokọta okwu niile bụ na etu anyị nọdịghị mma as I am I'm okay as long as I know my children I'm okay. Enwere ihe na-arụkwa? Yes. Isi na enweta yes na m na-eme salon. Kedu ndụmọdụ ị nwere inye ụmụ agbọghọ ndị na-abanye okwu ha dị ka gasị na ị na-akwado ha onye chọọ ịgbapụ ya gbapụ ka ọ okay first of all the modern ga-emenye single girls na-alụbeghị di o ha calm down before gị lụọ mmadụ study ya the person very very well gị na onye ahụ kpaa for like a year and 6 months or even 2 years. I just ahụ na mmadụ gị gbapụta onye asị na ọ chọrọ ịlụ gị the next 3 months no don't do that because a man character ya tomorrow that person might change character o nwere ike ọnwụ gị match everything gị dị ime mmụọ that is when the problem will start. You will start hating you. So don't rush, calm down, study the person very well before you go into marriage. Then as for ndị lụrụ alụ biko nothing is outside onwe ihe na outside. Ịghọtara di gị na-emegodo n'eti na ọ chọrọ ihe ọ na-eme gị just calm down na-epet ya ejikwele maka iwe ọkụ maka na ọ na-achụ nwaanyị like mụnwa ji mee pụọ ọwụ na ihe mma now amatara m ya then by now m nwere ike I will control my home but because I did not know onye mere m ji just pụọ that because of small cheating so gụnwa anọ inside biko ọgwụdị na ọ na-echeat happy ya na-epet ya one day conscience ya will judge him. He might stop because on when hen outside I know what I'm passing through. Age myself as an example. Nothing is outside. Kedu uche n'ihe gbasara ndị obodo Igbo? Ndị obodo Igbo mụnwa for me I will not marry any of them because a lot of them are looking one outside.
o nwere ka ha just chọrọ ịlụ nke Nigeria dosi ya na Nigeria na-emekwe nonsense ha na-eme outside. No, na one home branch Exactly. For me, I can never marry such person. Also, God give me all the whole money. Each or ịlụ m ịlụ m kpọrọ m na gị anọrọ there. No matter how it is, ka ị na-hustle ya there. Ị ga-alụ m hapụ m here, hapụ m for what? Ogodi ni na-send ego. No. I will not accept that. Yes, at least you need to stay close to your husband.